It's again. Don't boogie be back. Get to him. Give up with number. Give up with camera. Tirim Nana. Give up with camera. Wait him Nana Ganga. Aunti is in Biara. A young woman Nabia. Okay, man, good evening. For making it. I can get for making it in about Moja. Why are you chatting at me? Number Moja. Good evening, sir. Come making it. Nabia. I heard the faggot. Huh? I heard the faggot. Huh? On a metal is to move for it's on a memory card is to move for do. I never get it. I know the more better. I don't think. Sarah, the one better. I wrote them. Give me up on no tag, give me a guinea. You may get coggish enemy. Okay, man, here may get back up on a social media. Hit it too much. Hit it. Okay, man, he may get back up on a social media in the Chileka Bagoko. Huh? Mr. Badro, Amam, Ogaba, Naba. Eke upanonya. Ne na number engo. Huh? Ne are you in on drugs? I won't be more tata. Oguma. Gini mrega kwanoge. Oguma aguna. Okay. Wait man, the way phone na get below talk la mas. The way phone la azo. Okay, so. I know I'm since 2 years now. 2 years for now. The way phone na la lazo. I'm going. Hey. God will. Eke ukwanonya. How did you win network? Okay. Ntọnụ azụ. Wepụ n'aka n'ukwu gị. Network adịchala mma ebe a na-ekwu. Network adịchala mma. Nna n'ihi na-ekwu. Laa na-asụ gị bịa ị na n'oge na-ekwu. I were aka tọọ n'ike gị bịa ga-abịa sị m ihe a. Ị ma na network adị mma. Gị laa asụ tiri m network. Chineke agba gị ọkụ. Desa network kamera ebe network dị. Agbakwala m ụja. Nna na-azụ. Agbakwala m ụja. Ekwu uke. Anaghị ike yikpere na canvas ụmụaka. Ha? Nwa anwụghị. Nwa anwụghị. Nwa nwụrụ ya. Onye o ji ye canvas ụmụazị. Eyilo mbla. Eyilo makpala. Tọnụ. Cheka nje ebe network dị. Ị na-agbụ mmadụ ụja anyhow. Ntọnụ taa.
Lewanya front, Lewanya front, Lewanya front. Lewanya front, I beg, can make it Tavia for here. Oh, yeah. No matter when I get. Huh? Mpamo. Pagano. Huh? Turn on us. Turn on us. Mpamo. Turn on us. All go see it. Say to I get a dick or mark. Fucking met. I tell her moody action fucking met. Onye gị na-aga na n'ọtụ. I tell her moody action fucking met. Kebishi na watch him. I'm Italy. Italy. Yeah, I'm Roma. Roma. Yeah. Ịchọrọ onye gị na-aga na n'ọtụ. Yeah. Anọ m eme interview n'ọtụ ebe a. Thank you, Nema. Ya m mere interview onye achụta ese aga alụ onye ahụ. Ngwa no nsogbu adịrọ ka nsogbu ka ngwa nsogbu kwa ịmụ n'ọkụ nsogbu adịrọ kwa ịmụ n'ọkụ nsogbu adịrọ. Chọtara m n'ọkụ. Esi ịchọrọ ahụ ịchọrọ onye na-anaghị na wụnụ ọnụ n'aka anaghị ahịa. Mụ na gị nyụọ ị ga-alaiki ya. M na-agba mmiri. Mụ na gị nyụọ. Mụ na gị mekọ ị ga-alaiki ya. Gị na onye. Mụ na gị. Maka Chukwu mụ na gị. Ị ga-alaiki ya. Ndụ ụtọ. Adị m ụtọ. Maka Chukwu adị m ụtọ. Chineke gbakwa gị ọkụ. Come on, subscribe for that place. Subscribe for Chineke agba gị ọkụ. Subscribe or like ya gị share ya. Ọwara ya agba gị. Watch it, I get back. You just know what you have to share for what? Subscribe for this place. Then get English, but Latin. Then get with English language, Bemanga. Okay, when I hear them, no, nine log, I mana pamba. Ebranga fenta with Kebranga, be church. I got seminar. Interview Kebrati. Interview. Okay. It's a good bear. I got seminary school now. I'm Nwere. I'm not sure I'm a Igbo. You got a seminary school now. Allow them to check on Ala Igbo. Ndi Igbo. Ndi Igbo. You got a seminary school. Get Bianga Bia when they match a Igbo. Eh? I want more Igbo now. You won't your bed. Oh yeah, quite boom. You want your Bible. Yes. Okay. Back a cover a moment of man. No. Cake is not Igbo. Nnem na nna m mụrụ m na Igbo ebe a. That one young organizer. Biko gwara m ya si agbanyọ phone ahụ ji ya share ebe ahụ mpụ. Ka m ghara iwe na apụto gị here. Owo phone do on owo phone oji. Onye ahụ gị na-anọdụ awụ onye. Ya enyi m nwanyị. Enyi gị nwanyị na agịrị mara. Ya enyi m nwanyị onye mụ na-ebi. Gị na ya bi n'ofu room. Aya. N'ụja iji awa aka. Mba. Unu abụọ na-eme nwanyị na nwanyị. Mba. Anyị na-aga school. Ebe ka ị gaga school na. Catering school. Catering school. Aya. Okay. Unu ebe ka unu gaga the school? Na Bini. Bini. Yes. Ebere gafe interview onye Kalaba. Abịa for interview. Enyi gị nwanyị ọwụ onye ebe.
Oyimo. Aha gị. Inyebasi. Iniabasi onya. Akpan. Iniabasi apa na dị afọ ole? 24 years. Iniabasi apa na ele afọ amụrụ gị? 2000. Were fonu gị dewe n'ala gị bilie ọtọ gị lara m azụ. Jesus. I'm still okay. Iniabasi apa na lara m azụ. Asenge lazo, asenge tono, senge lazo, go back. You don't know of man now. Then you do my billion a bed and get it grown a bed down. Walazo. Put on a bed and call it grow there, chile cabagoko. C'è per partare non è lubeda. No, no. Ya vorrei fono lì. Just put them in the road. Il a passato per me a seguire. I giù mole. Amu bomwa. Ok, ma ihe m na-eme ebe a ga-aba na social media niile m ga n'iru ma nweghị interview. Yes, sir. Mkpọtụ a na-ebe ebe ahụ, ole ndị na-eme mkpọtụ ahụ? Yeah, on the yard. Were fon ahụ dewe n'ihu ọfụma. Ụlọ na-agba akwụla. Ị na-agba akwụla. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bang. And watch it ya get bank. You just know what ya taku share the game for what? Subscribe or for this place Chineke Amago. Mbao. Enwe mo you working. Okay, when are you okay? I hear again. Kelvin. Okay, be when are you okay? Can you be a interview ever? I'm on interview na emenu na isu na natural din sigimba. Okay, so remember. You when are you okay? Can you be here? Eh? You when are you okay? Can you be here?